some people bịa na-akpọ m si na onwe video Ọjazi mee counter na onwere onye bụ inye moto ịma na ndị amarakwa n'ibe anyị na-akwa n'akpa based on accident onwe iwe m na-akwa n'akpa wụ ka ama akwa ebu inye moto ọzọ kami o register driving school mụọ moto ọfụma na-agba video na-agba update before bido nyaba the moto mana the boy based on n'ọgụrụ akwụkwọ nwere that knowledge of controversial media oje mee video onye agwara ya mee that video egbutofugie with that video ome nwere onye isi dị mma ya evu izi Ọjazi moto ọwụ na o nwere ego ya ji egote moto with that video ome nwere ozi onye isi dị mma ya evu inye moto ịmana m nwere tụọ anọ many people na-efili na nna eme Ọjazi ajọ iwe mana ibe niile nna eme for Ọjazi for the betterment of him. The anyị si na-ewere aka nne itinye nwata iwe were aka ekpe kpọchie tie ọwụ na gbaa akwa jụọ anya ibe mụ na ya na-akpa mana ọ bịago ebe a mebi onye asị ya mee that video has deceived the highest deceit. Kedu onye isi dị mma ba ya ebu Ọjazi moto kilibekwa m the video mana from ihe ndị mmadụ na-agwa m my elder sister kili the video from ihe ndị mmadụ na-agwa m kedu onye isi dị mma ya ebu izi Ọjazi moto with this video me kedu ndị na-enye that boy advice kedu ndị na-enye advice pride ekwere ya kpọọ credo si ya nna m kedu iwe m eme ka ọ dị mma kedu iwe ya wee mechie anya ọ dị mma ndị ala ndị social media nye advice ọ gbalụ tikiti eme video drop all over ji akachi cruise mmanwụ udo dị mgbe ọwụ na o nwere ego moto ya ji egote moto ọzọ ebe ọ ya sago plan a na-emelie ọwụ na o nwere moto na o nwere ego moto ya je ọ mara na ụdịka ibe amen sef ọwụ na ọmụwụ igwe credo before 1 week moto na-abọ down ka iwe ọmawụ controversy ibe a na-ewu na asị na Ọjazi nwere accident mee these days ọmụ ego one nji emeki ndala content creators a na-ashigori gịnị gbasara mụ na mgbaba receipt update niile a na-esendele ma ndị na-akwụghị na wallet na WhatsApp status m ụfọdụ ndị ya eje kwụọ ụdọ a na-ezuzu na-emegheri ibe niile ahụkwanụ na-egburigbe ọnụ ọwụ na Ọjazi kam ụda ahụ ma mgbe o nwere accident na ọgwa ma o nwere controversy mma agbalị ya before 1 week moto na-aba adọrụ a na-agba update enweche ndị dibịa enweche ndị pastọ m na-asa isi sef wee bute moto just kaba trend kwa ndị na-ayọ kaba ya esi trend akọtọrị onye amara ibe a na-alụ apụta ọ na-emegbu ị nwere accident yes were you expecting na onye bụ ibu yi nke izi ebu ikweghị ọzọ the best thing ị kara ime wee jụọ ese agbalị controversial update iburu ike ebute moto ọzọ edem ya ese na nke wu moto ka na-abịa eche nọọ na-egburigbe ọnụ maka na ama m na m akpawago nkata na jebekenenu nnọọ amụyeda boy iche na ọwụ ka ihe ọma na media content creators na-eme video with him with accident onwe ndị ala enwere obi ndị ajọ obi content creators how many of them tag go his page at least let his page grow foolish people bana akọdat na na-eche ka credo bịa comment ya ma ka mgbe ring light bịa koghiriwe mụ nwa credo hey ebe barrister m na New York gwago m sị m onye call rubbish about you don't reply the person I am not going to reply anybody but I know ebe a na-make my money controversy it pays a lot to be controversial mụ nwere m accident abịa video moto nwere accident bịa post online ka ndị ilo mmụọ m amụ kwado futan ka chia ọchị were cash ya cruise ọmụ ego one ndị content creators ji emeki na rapụ ụwa so nke wee eziokwu ka mma na-agwa Ọjazi ọwụ na ọ ṅụọ mmanya ma ọwụ na o see iwe nya moto ngwa ya nna m isekwa iwe nya moto nwe iwe ifu n'ezi iwelu mana ọwụ ma mụ nwee egwu ya ajọ okwu ma ọgwụ ya iwe ya aghasara ya iwe
chukwu welukwa ndụ m agwanụbeghị m ya iwe ya emebilie ihe na nwa m nwoke ọ na-eto amara m ma Ọjazi ya azụrụ m nwa I don't know because o nwere echi dị ime o nwere ma iwe echi ya awụ mana ọ na-awụ eziokwu na-agba agba na ntị na ihe akpọ nwatakịrị si nna ndị mmadụ na-complain about your pridefulness and ka isi ese anwụlụ ma ndị unu bi na-akpọ ma ndị na-esukwu na gota ma ndị na-ekweghị nkwa emechi welu pride ghasa the whole plan ikwuchie nnukwu ana nyapụta ṅụọ iyi na manarị adụ ya ọdụ sinsi o ji wee ndị Lagos ji gbarapịa kedu ihe ọgaranya ya emeli ọgaranya nye ego echi na nwanne echi ọgwụ o bụghị moto echi niile ọ enyekweghị ego ihe eji na-agba fuel etinye na kịta ọ moto ka Ọjazi need now ọ bụrụ na ọ chọrọ ịgụ akwụkwọ enroll onye na school scholarship kwụili ego ya eji na-akwụ ụgwọ ụlọ na other things handout na ibe ndị ọzọ ọ bụrụ na ọ chọrọ ịgụ akwụkwọ emegheli ya business ọ na-eme business nwee ebe o si enweta money as diọkpala ọwa ọ bụrụ moto ka o need moto secondary there are primary needs of an upcoming a beginning artist ọ na-akpọlu pride kochiche everywhere to me ndị niile na-eme video gbasara Ọjazi the only person that said the truth to that young boy wụ gị nwa gwara ya nke wụ eziokwu ụfọdụ ya efiri na ị na-akụ ya ọnụ mana ọ bụrụ ọnụ ka ị na-akụ ya brother you are telling him the right truth maka na eziokwu ka anyị awa agwa mmadụ enwe ike chigharịa ma na ọ na-adaba n'ọkụ ijeche show ebe ijeche after ndị ijeche a na-ekonkọ how many shows ka gị nwa Jpac si go n'aka m wee nye Ọjazi na show ojego na Lagos dị 100 90% is from you gị nwa Jpac mana ọmarọ enwe ndị na-akpọcha m si n'igwe kredo na-achọkwanụ ka Ọjazi dị nka welu nọmbịa tụọlụwa gị nwa kpọkwa m ewelu m nọmbịa nye ịtụọlụ ndị a ndị social media in-laws ego one kaba tụtagorie ngaba tụọ ego ka esi atụrụ ndị BB Naija kaba gonye moto ka anyị wee ma na truly they love him because ebe nwoke enwegoro accident he needs another car hopeless people ọ na-ege advice ndị media ndị online in-laws alikere his progress kedu ihe mụ na ya abịakwa nsọba ibe a na-akọwa ga-akọrọ gbago ugboro one ka ọ kpọgo mgbe o mee birthday mgbe o mee show ọkpọrọ Ọjazi ugboro one ka ọ kpọgo the boy show since o ji jeche Lagos nata nwatakịrị mkpọsi ya ọwụ na gị na ndị Lagos emechego na-ebu igo moto gbadata east chọọ show promoters event planners link up with them ka ibido jebe show hafụ mpako jebe show chọwa contact ihe niile abụrụ ego bịa sị ya na ụfọdụ event m na-eje both ma mgbe ị nọ with me ma mgbe ị nọrọ with me abụrụ all about money no contact ọ na-eme bọsa anyị jee na aba akwa ọkụkọ ọkwa mụ kpọrọ ya duli eje na nke akwa ọkụkọ time m kwesịrị perform I called Ọjazi nye Mike si ya gbuo ọja akwaba onye ego mụ nwa na onwe m bọkwa anyị ego mụ na Ọjazi ya eji ili egwu ezi ọnụ nya cheke ka ọ malụ ma onwego onye melulie iwe mụ nwa igwe kredo melie n'ụwa akwụrụ m ya ụgwọ ụlọ na Asaba furnish dị ụlọ gbalịa international passport ti welu signature mention ti that means no welu that passport zuo ori in life achọ onye afụrụ ya bịa palụ kredo ọma iwe wu shorty international shorty ọma iwe ọwụ ọma na-etu ọnọ kịta na nchọ nkuchie na yara na-eje obodo oyibo ọma mgbe ọfọkụ mgbe kọntraktị mụ na ya dele ọfọkụ up nchọ nweta cotton junction na yara na-egbu ọja anywhere in the world for 5 years till the contract agwụ US a na-emie mana somebody told me a judge na Nigeria told me that I can do it mana I said no mgba nkịtị ndị online social media na advice ya ọ na-egeva ntị onye kaba ji gwa ya je eme vidio o jeme mana ụfọdụ oge ndị mmadụ na-enyere ya aka yara m iche na ọba nwa na-egbu egbu chee na ọba nwa ya egbu egbu ka ebe ikwu na da vidio dị njọ na ịtụrụ nwa mmadụ enwuju ya n'iru si ya nna m na picture ebe ị na-ese anwụrụ na-ese ka ya sị na ị dị 30-40 years wetu aka iwe ọya wụ ijeche sha complain o ejivuru nwa bata eche na ọwụ dibịa wetu aka
keep your life secret. Ichi isa anwụlụ na ọ n'ime be isa anwụlụ pụta. Nwere aja okwu ikwu de. Nwe mgbe isi atụ nne ma ọtụ nna ma nne nwụkwa. Mana ndị mmadụ achọrọ ịnụrụ eziokwu. Nye nwa nwa ọgazi were ili egwu ezi ọnụ ka onye na vidiyo ahụ ime ka ọ maa ma onwe ibe ikwu de wasị. Ọ na onwe nke wasị ya welu ndị ya ṅụọ iyi n'iru mmụọ na-efe. O wee bụrụ ya. Na-asị jebekene. Enwere m time ikwu okwu gbasara ọjazi online because enwere ibe m na-ekwuli efọ. Ụwa achọrọ eziokwu. Mana onye ya agwada abụọ eziokwu bụ eziokwu ka ọ wee nwee ike fọlụọ into key. Ka ọ fọlụọ into key. Elukwe na klọb mụ nwa dukwu ebe a klọb. Duyalicha anya. Eduyala emi ya. Akpọ m ka m bịa ma mbịa m na klọb. Mwelukwe Mike nye ọjazi duli akpayaliwa na VIPs. Na-agwụ ya aba ndị nọ. Ọ na-egbuluwa ọja na-anataba ego. Ọ natachaba ego niile ọ nọtaba. Almost 300,000 if I'm not mistaken. Obulu the whole money na. He didn't even tell me credo. Nna m nekwe nke a jide. Nekwe nke a wee gba fuel. Akpọrọ m mmanya na that club 2 Jameson. Onye ọwụ na ṅụọ. Mana ba nwa datala ego ma akala ugo. Ma ndị niile ma nwaanyị ego niile nwaanyị atite. That day, ewere 1 naira nia eji m nchi moto m wee ṅụọ iyi. I didn't touch the money sef wee for this one that bought me 10,000. Bo just 10,000. Nya akala ugo 10,000 1 rap. Kedu ebe ọ gbalụ mụ na nda? Ha emeghị investment mme. Ya dịba.